ọzọ nọ na oge na isi mbido television ya oge ahụ mụ na unu na-anọ aya kọrịta akụkọ ma gwa unu ka o si agagasị n'obodo na ndụ ndị ama ama dị iche iche aya kọrịta asịrị ma nke wee eziokwu ma nke na-enwe eziokwu ka o si agagasị n'obodo anyị nakwa obodo ndị ọzọ dị iche iche ebe ka m na-anabata unu n'ụbọchị taa na oge aṅụli na isi mbido television ebe ihe niile na-eme dịka anyị si ekwu ya ọ bụrụ na ahịa na-enye gị nsogbu ma ọ were ozi chọrọ ịgbaso ma ọ were ihe chọrọ igosipụta ụwa were ọsọ were ije gị weta ya na gịnị na isi mbido television ebe ahụ ka anyị ga-enyere gị aka mee gịnị rere gị ya bụ ahịa gwa ụwa ihe ị na-eme ma ị na-agba egwu ma ị na-agụ agụ ma ị na-ere ahịa ihe ọbụla dị iche iche ị na-eme gị bute ya na isi mbido TV dịka m si ekwu gịnị ka ị ga-emekwana gị gaa na webụsaịtị anyị dị na www.isimbido.tv makwa gị weta anyị na Facebook, Twitter nakwa Instagram na @isimbidotv ebe a nke ị ga-eweta anyị ezi ozi marakwana ka o si agagasị na ya bụ isi mbido TV kedu okwu ndị anyị ji wee bịa n'ụbọchị taa asịrị ọ dị ọtụtụ nke ihe m ji bịa n'ụbọchị taa dị ọtụtụ kedu nke mbụ anyị niile ga-akpa gbasara Seun Kuti dịka ya nwa amadi na-ekwu gbasara dịka ndị SARS ji na-enye nsogbu n'obodo asị na a na-enye nsogbu mana dịka o si wee kwuo sị na gị oge erula mba ga-eji mee gịnị belata ya bụ ụfọdụ na-echekwana na ọwụwa otu ahụ ka ọchịchị etiti si eme gịnị ebelata population nke kọntrị anyị bụ Naịjirịa ụfọdụ na-asịkwa na ọwụ ụzọ ziri ezi na ọwụkwa ụzọ ziri ezi eji eme gịnị eji eme ya bụ ihe ya nwa amadi a na-akpọ Seun Kuti ekwula agwala ndị Naịjirịa ka ha mee gịnị ka ha kpachara anya ha otu ha si eme gịnị agagharị kpachakwara n'anya ihe ọbụla okwu ọbụla ị nwere ikwu gbasara ndị uwe ojii nke obodo anyị ka ị mara ka isi eme gịnị ka isi ekwu okwu ọ maka ndị na-aba na bọs ọnụ ha na-anụ ofu ebe ha na-ekwu ekwuru ime onye nọ gị n'akụkụ ka ime gịnị ka ị mechilata ọnụ gị maka na asị na gịnị na ọwụ ọtụtụ okwu na-ebute gịnị na ọ na-ebute mkparị na-ebutekwa gịnị ọgụ maka ị nọ ọrụ n'onwe gị onwe onye ga-achọ gị gịnị bịa sị gị na gị lekwe ihe onye ka mere na gị lekwe ihe onye ka mere ya wuru ka o si dị dịka ya bụ ozi anyị na-anata bụ ozi bụ onye isi ndị uwe ojii ekwula na gịnị na ọ bụrụ na ịhụ ha n'ụzọ na ga asịkwara ha okpukpu English maka ndị na-asụ okpukpu English ọ bụ isi okpukpu English amara na gịnị n'iwe onye na-eji bekee eme gịnị anapụta ego na gị soro ha asụsụ nke a na-akpọ pidgin n'olu ndị iti asị gị na gị sụọra ha asụ ka ha nwee ike mee gịnị ghọta mana ụfọdụ ndị ama ama ekwuola okwu na gịnị mere ya nwa amadi ga-eji kwuo pụtara na gịnị na ndị uwe ojii obodo anyị awee ụlọ akwụkwọ ha na-aga ya were ebe a ka m ga-apịachi ya na akụkọ ọzọ m jiri bịa n'ụbọchị taa ọ ihe ọma nyere otu onye na-eme ihe ejije unu ma ọfụma ka na-akpọ onye Jim Iyke ya ọmadịghị nke a na-eme gị na-ekele Chineke maka nwa ọhụrụ nke batara n'ezinụlọ ama m ọtụtụ n'ime unu amaghị na ya bụ otu ime njili aka ya bụ nwa amadi na-adụsa ihe gbasara ezinụlọ nakwa relationship ya ọ na-adụsi ya ya wụrụ ka ya nọrọ ya ọwụ onye na-abịa ebupụtachi ọwụ oge niile ka ị gara na ịntanetị gị gara na akụkọ gbasara Jim Iyke ya wuru ka o si wee dị anyị na-asị ya congratulations na nwa ọhụrụ nke ọ mụtara ọgwụgo nna ka anyị mara ma gịnị ma ya bụ isi ya ọ ga-ajụ oyi ya wuru ka ya bụ okwu si dị Igbo ebe a ka anyị ga-aga n'obere ezumike ga-aṅụrịta mmiri gbarịta egwu manụ ka o si eche m sị ka marakwa ọtụtụ akụkọ ndị ka ọzọ m ji wee bịa dịka m si kwuo ya na mbido ya wụ n'isi mbido ya wụ na ihe m ji bịa n'ụbọchị taa na omegịnị na ọ dị ọtụtụ gịnị ka m ga-eme unu chere ka m na-atụpụrụ ya ofu na ofu otu onye na-akụ egwu nkunu ma a na-akpọ Rugged Man ama mgbe m dị obere ya bụ nwa amadi na-akụ egwu egwu ahụ ka anyị na-eji komkom mgbe ahụ na-eme gịnị na-amụ ya bụ rap mana ya rap ọtụtụ ndị enyi m kwa ndị nọ na ụlọ ego na-arụ ọrụ ọtụtụ n'ime anyị chọrọ ịkụpụta ya bụ egwu mgbe ahụ ya were akụkọ dị ụbọchị ọzọ kedu ihe bụ gbasara ya bụ Rugged Man na-ekwu maka ya Rugged Man ekwula gbasara ndị na-eji igwe ya bụ ụmụ laptọpụ ndị a na-eme gịnị na-anapụ ego n'ọnlaịn ya bụ ndị unu ma ndị m na-akpa ọ sịla na gịnị ọ kwuola gbasara ya bụ otu onye na-akụ egwu a na-akpọ Damian Marley ekwuola okwu gbasara gịnị gbasara ndị a na-ejikwa ya bụ ịntanetị na-anapụta ndị ọchị ego ọ sịla na gịnị na ha mere gawa n'ihu na ọ dị mma maka gịnị maka
ntaramahụhụ nke ndị isi ojii nwetara ebe ndị ọcha dị akpọrọ ya gịnị slavery n'olu ndị iti. Ọ sị na ha mere gawa n'ihu ha kwa ha ma ndị tara ya ahụ afọ ole na ole gara aga. Ya maka Rugged Man na-ekwu sị mba na ọ hụrụ egwu ya n'anya ọfụma na ọ bụ onye na-ege egwu ya mana nke a na okwuteghị nke a maka na gịnị maka na slavery dị iche ya ihe gbasara ndị ọcha imegbu ndị isi ojii ka ha dị iche ihe jikwenu igwe ọlọrọ ọhụrụ a na-anapụta ndị ọcha ego na nke ahụ mekwara gịnị ka ahụ dị iche maka na abịa na ihe gbasara ịnapụta ego onwe mgbe ọ gbasara ndị ochie maka na ndị mekwara n'ihe bụ slavery na ha nwụchago ọwụ eziokwu na ugbu a aka na-enwetakwa ụfọdụ ndị na-emegbu ndị isi ojii mana ka ha dị iche na ewezila na ọwụ onye ama ọfụma na ya ka ọ hapụ ị na-ekwu okwu dị otu ahụ maka na gịnị maka na onwe ndị na-elekwasị ya anya na ihe gbasara mmụta ya wuru ka ya bụ okwuchida. Gịnị ka akụkọ ọzọ m ji wee bịa n'ụbọchị taa? Akụkọ ọzọ m ji bịa n'ụbọchị taa ọnụ maka onye a na-akpọ Olamide Badoo na Eliana Badmus anatara ozi na gịnị na ha wụọla ndị ga na-eme gịnị ndị ga na-agbasara ihe gbasara ọchịchị nke Ogun steeti gọvanọ elect ha. Ya gịnị ka ha na-akọwapụtara m ọ na-akọwapụta ịmana a sị na gịnị ụwa anyị bi n'ime ya wụ ofu ihe mụtara ka ofu ihe mụta nka enwe mgbe ị ga-emewe ihe gbasara ọchịchị gị hapụ ndị na-akụ egwu gị hapụ ndị a na-ama enwekwana mgbe ị ga-emewe ihe gbasara ọchịchị gị hapụkwa ndị na-eme gịnị ndị na-elekọta ahụ enwe mgbe imewere ihe gbasara ọchịchị gị hapụ ndị na-ama ihe ọrụ aka ị ga-eme gịnị ị ga-enwe ndị bekee kpọrọ ya support ị ga-enweta support from ndị a ka gịnị ka ya bụ ọrụ na-aga ọfụma. Ọ dị ọtụtụ ndị ama dị iche iche ndị kebara na politiks anyị na-eweta onye dịka Desmond Elliot anyị nwetara onye dịka Oke Bakasị anyị nwetara onye dịka Uche Ogbuagụ the professional talkings na amụma ọtụtụ n'ime na-echefugo ya bụ nwa amadi. Ugbu a ka Olamide na Eliana Badmus na-eweta onwe ha na ihe gbasara ọchịchị ọ na-echefukwana na ọtụtụ n'ime ha baa na ihe gbasara ọchịchị ha bido mewe gịnị ha bido hapụwa ihe gbasara ya bụ entertainment ya wụ n'uju ya maka na gịnị ego dị na ya bụ gịnị ọchịchị ya wuru ka o si dị ebe a ka anyị ga-aga n'obere ezumike ka anyị ga-agbarịtụ egwu